Hello, wonderful men and women of good conscience, great lovers of freedom. How are you all doing today? Welcome back to this is our channel. Remember, the goal remains to create awareness for Biafra restoration, for freedom restoration. Please subscribe to our channel if you have not done so already. Turn on your notification bell so you will get notified whenever we upload new videos, and always endeavor to share, because you are helping someone, because you are making someone aware of what is going on. And I will let you watch this. Like the video, share it out, share it in any group, share it widely. Watch it to the end, and I will see you in the next one. Mana ada istiak. Kareburano, do mani kwete, do pe Odudua, very Biafra, do mani supervisor, do city Jazzy, Agobe Fulani, Ani Bororo, do mani kwete burane, Ani Biraha Kareo, Ani kwete Kare, do mani kwete, do pe Odudua, Ani Biafra, do mani, so Suvao, do Sapanao, Abisa Sabe do Ani, do Asibe Odudua, do Asimoguvane, mani kwete. Mani page Jazzy, Agobe, Eworo, any kata, do mani sive, do sipio by Jazzy Vabeo, Anebirao Maneo Careo, Avo. One of the commander, Kapaibum. I mean, Tanguna, Gossina Pabio, Emmanuel, Membong, Ukarajin and the Tonari Dagaked. And you know, when I'm mato, then you know Biafra. Biafra sina kijim in the town of Biafra. In the town Biafra can you know, government in one come in the theatre. Everyone the town, Bonicaba, Eben and Eddie Kissangin. Eddie would bun, Upassam in the kicker. You don't have young Adam Bono, car fibre. I can see from today upwards. My governor, my chief in my bong, God's fear of Pabio. Emmanuel Ludum. Mbo tonga kusana kampiram jaga edakeda jaga ni wana menefra niami edo kisam ni ebene enang erigo an bonu nkwasi kitot abi yanga tonga dong bonogo mo tonga kusana kampiram kanyi da Biafra akwai bo mesongi dao aloke nema aniyo anwoye ipuga chenike bene unga wo commander goa nkebe nyebene akaja ani widoma ebeduna na aka ipugole na ihi kama uzu ihi kama Nigeria ebeduna na aka na aje kama iko na agi li freedom go aga men a chekutu a ro pabu ohi ihi bi iko ga me na ro gi lo eigaro nya nwu ipugole na ihi kama Nigeria hibu Nigeria o wa ga lo no aro wa chegu idoma ara bibiko aro chekutu ga lo lo eigaro mie ma bogo Nigeria wo le ocheni ibi yogira no nga agbokoja acheni ko obodo ajegu beke ikama obodo ibo ajege egbo odo na ako ajegu beke ebo abiko awa ga tarabo ga lo le ga lo le okora nga agbaja ma kama maju ocho ga awa ga lo ga lo le idoma and ocho ipugu commander go Biafra ni ka ipugu Biafra ebele alaka ya ga lo Biafra nyama ajego Nigeria tigu Odudua ohola na alaka ya ma anka agbokoja maju ocho wa tara bo ga lo ga lo le idoma anma okozono ụbọchị tata ụbọchị mawuru onwe
ụbọchị Oduduwa bụ Yoruba Nation na ndị Biafra jikọta aka ọnụ si n'ogbugbu a na-egbu ụmụnne anyị n'Obigo anyị gbakọrọ ụbọchị nke tata agwa the zoo gọọmenti bụ the British colonial ekpokọtala ọnụ chịkwa ha isi ebe ha n'ogbugbu a na-egbu ụmụnne anyị n'Ozugbo anyị achọrọzi ya ọzọ. Ọ bịara n'ụbọchị nke tata anyị ji wee gbakọọ n'ebe a wee agwa ndị Nigerian gọọmenti na etu ọbụla ha si wee chọọ ya, ha chọrọ ya n'udo, ha chọrọ ya na nsogbu, na Oduduwa na Biafra dịrị ha nkwadobe na ogbugbu a na-egbu ụmụnne anyị ma n'ala Igbo ma n'ala Yoruba ma ndị nke nọ n'ugwu Hausa n'Obigo n'ụbọchị nke taa. Na onwe ozi ọzọ anyị chọrọ n'aka ha bụrụ ha hapụ anyị ka anyị naba, ma ọ bụkwa ha na ha asị etu anyị chizigwa ya wee gwa ha n'ụbọchị nke tata na ha ekwetara anyị akọrọ ya egwu ndị nke ọzọ fọrọ afọ ha gbagbara anyị. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu.